cha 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 Igbo kwenu mụọnụ zụọnụ ndị be anyị birikwenu ọkọ dị ọka osi mee ọ dị mma Igbo mgbede nwa na-ege ntị ụta ka nsị anabata gị n'oke ọgbakọ pụrụ iche nzukọ eziokwu ndị Igbo nke bụ ejirimara Igbo ebe anyị na-amụ asụsụ Igbo ya na edemede Igbo ọ bụ gịnị bụ isiokwu m tata? Akọ na uche. Nwanne nwa akọ na uche, bịa eduga m njem. Ị ga-amakwa ebe ị na-aga. Onye ọbụla sị gị bịa eduga m ozi, gaa mara ebe ọ kpọ ga-aga. Ngị bụ onye nzuzo, onye na-enwe mmasị iso nwoke ibe gị maọbụ nwaanyị ibe gị, enyi gị nwoke maọbụ enyi gị nwaanyị, n'ihi na akwa ọ na-eyi mara mma maọbụ ka o si agwa gị okwu, marakwa ebe akpọ ga-aga. Maka na ọ bụ taa ka Pọl si esi na ndị akọwara ya ọfụma. Ọgba aghara na ihe isi ike emeela, oke ọchịchọ agbagagwa ụba n'obodo anyị na mba Afrịka niile. Ọ bụrụgodị ndị okpukperechi, ha ji ihe gbasara ịgbasa ozi ọma nke Chineke na-anara ndị mmadụ akọ na uche, na-anara ha ego nke ha, were ya na-akpa ego. Ya mere ịhụ ndị okpukperechi afọ ha ka nke onye riri kọntena, ma ndị ha na-ekpere ekpere agụụ na-egbu ha. Ịhụ na gịnị? Na ha na-anara ndị mmadụ akọ na uche ha. Chineke kere gị n'oyiyi nke ya. Ya mere ị nwere ikike ịnọ n'ebe ọ bụla ị nọ, kpee ekpere ma nwee okwukwe kwesị ike na Chi gị ga-aza gị ekpere. Ọ bụghị nke ndị bụ akwụkwọ akpagharị tata na ha na-agbasa ozi ọma. Ndị ọrụ mekaniki na ndị ara eyirila ofu ụdị efe, anyị amazi onye bụ onye n'ihi oke ọchịchọ. Ya mere ike eji enwe akọ na uche. Otu ọ sọrọ mkpa gị ya dị kọsara Chi gị, ọ ga-aza gị ya. Iwu abụghị na ị ga-agakwuru onye ekpere ka o kpere gị ekpere, n'ihi na akwụkwọ nsọ mere ka m mara na Chineke kere gị n'oyiyi nke ya, and dịka o si kee gị n'oyiyi nke ya, ị nwere ikike ime ihe niile dịka o si bụrụ mmasị nke Chi nke kere gị. Ụdị okwu nke a m gwara gị, ndị mgbasa ozi ọma agaghị agwa gị ya, n'ihi na ha chọrọ ka ị na-abịa, ka ị na-atụnyere onyinye na-akwụ ha ụgwọ. Ya mere ọtụtụ ndị na-agbasa ozi ọma ji iwu ụka taa n'ụlọ akwụkwọ, nwegasị ọtụtụ ụgbọala, ma ndị mmadụ ndị kwadoro ha n'ụlọ ya a ga-esonwu n'ime ya. Nke a kọrọ m n'ọnụ wee nwere ike na-esonyere anyị na nzukọ eziokwu ndị Igbo. Akọ na uche dị mkpa. Nwanne nwa akọ na uche, akọ na uche akọkwala gị ka m bịakwa.